bụrụ na Adakụ ebulu mmanya anụ wee bunye nna gị na nna gị reprezentịrị gị, nna gị anwụghọ na mmanya ahụ. Nna gị anwụghọ na anwụ mmanya ahụ. Ọ bụrụ na nna gị anwa wee ṅụọ mmanya ahụ wee pụọ, wee mesị wee nata, iwee duru Adakụ wee baa n'ụlọ wee jee dina anya, mana idinara nwunye nna gị na ị abụ alụ na imere alụ. Ewelu remedy for you to calm down and know the remedy. Wee bata n'obodo dị gị, ọnya mere mbọsị bulugbo ndị be anyị adịghị ekwe ka anyị jee fa, maka na ahụhụ ka ọ na-abụrụ ụmụnna. Wee bulu abati wee jebe abata luo na family be dị gị. Ọ bụrụ n'ime ụlọ be dị gị ka ị ga-anọ, ebe ị ga-anọ bụ n'ime ụlọ nne ya, maka na mbọsị bulugbo anyị na-anụ nwaanyị with virginity ya, nwaanyị na-abụ virgin wee nọrọ ya. Wee bulu akpa abati akwa gị wee bubaga n'ime ụlọ nne di gị, gbaa gị na nne di gị wee na-anọdụ. Ị ga na-eso na-eje nkụ, maka ụfọdụ ga-asị na mbata ma ese m ụzọ ụlọ. Ị ga-aza ụlọ, ị ga-enene gị ka ma nwa m bụ nwaanyị ahụ anụ anụ. Nnene ka ijele nnene. N'omenala ụfọdụ, o nwere ebe a na-anọ ọnwa na-atọ, o nwere ebe a na-anọ ọnwa na-abụ, o nwere ebe a na-anọ ofu ọnwa. O dipendere tradishọn unu. Iwe jebe wee bataluo wee nọdụ. Ị ga-aza ụlọ, ihe eso jama onugbu, ihe asụlụ nne di gị akwa. Ọ bụ na ụmụnne di gị wee jebe mbuta nkụ, ihe eso eje buta nkụ. Wee na-enene di gị bụzi anaba ka ọ ya abụ, maka na mgbe ọbụla obulu ọcha debe n'iru ọnụ ụzọ nne ya, mgbe a ga nne na nne ya adị n'ezigbota mma. Mgbe ọbụla na-akpa nne ya so, mama ọ nabago, mama ọ pụtago. Ịnọdụ n'ọnụ ụzọ gị na-enyieli anya, ije kpacha ndị enyi gị, ndị ọyị gị na-esoro gị mgbe ahụ abịa na-enyi ya ka ọ pụta ha na-ene n'otu o si aga ije. Anọkọta na-amụ nna nwaanyị bụ mmemme, nwaanyị bụ ụdala. Na-enene gị mgbe ahụ ka nwaanyị ji ete ukwu, o yiche mbe n'ukwu jigide ma ibe na yiche nye ejiche mmụ ibe aba na-eyi. Mbọsị bulugbo o wee na-eteli gị ike, ọ na-eteli gị ibe, ọ na-aga ọ na-ete ike. Mgbe ọgụ o ji apịa step, ọ bụzi ndị na-ihe eme ife letu ụmụọcha, ọ madị na-apụta ilo. Ọ madị na nne di ya na-abịa, onye gbakọta nne gị, nne akpọ nne di ya nne ga-akpọ ọnya si abịa gosi mitali ọkụ, maọbụ ka o jee ka o wetara o were ọsọ gbapụta, maka ọ ma gị na ndị enyi gị na ebe a na-ewe ọchị mara mgbe ọ ya apụta. Unu a na-awe ọchị ya, ọ gbapụta ilo, ọ jeje weta ibe a were ọsọ gbaba n'ụlọ. Ọ bụzara onye ifele kọrọ n'anya, ọ batara na-etele unu ukwu na-ete ọ batakwa oke n'unu daalụkwa nụ nke na ya nwere ibe mmekọta ka ụnụ baa n'ovu ime ụlọ. Ụmụ nwere ka ibe ka mmekọta ka ụnụ baa n'ovu ime ụlọ. Nọ na rumu nne gị ka ọ ga-anọgide wee nozuo nneta, o wee na-enene gị ma idikwa ime ọrụ, na-enene ma nne gị ọ ya nabatakwu ya. O wee nenechi ibe niile nwa nwaanyị wee nara bebe ka emezuru omenala, nwaanyị wee nara bebe. Mgbe nwaanyị jiri wee naruo ebebe, nne ya wee jụọ onye kedu ibe ị bụrụ. Owesị ya nna anyị onye bụbu ezigbo mmadụ, nne ya nabata m ọfụma, mma eje nye anyị kpọba gaba bịa mezuo omenala. Ọ sị ya emego omenala na-abụ ofu bụ nkwụ aka n'ụzọ, nke ịbụọ bụ mma ego nwaanyị, nke ịtọ bụ ịgba nkwụ. Wee zizie ozi wee jezie ndị be unu, ndị be nke nwoke wesị ya kwadozie bịa gba nkwụ. Mgbe afọzi bụzi ndị obodo zi ka a na-akpọ wee kwado. Mbọsị a na-agba nkwụ maka ezi na a na-anaghị ewu nna ga-adị ya. Ewu nna abụbụ ewu a na-egbu n'obi ndị ichie.
ewu ga-adịlịlị ya. Ewu a ga-egbu n'obi ndị ichie mbọsị bụlụgbo bụ n'obi ka e na-egbu ya. Amara m nke bụ nwaanyị nugolu dị ka ebe egburu ewu nke gị, maka na many women na-amụrụ nwa tata anụnwa bụ na ndị ichie ebe nna gị amara dị ije dị. Mana ewu nu ka eji akọlụba na nwa baba Adakụ ejebe gị ije dị na be eji ma ọfọ. Ewu na-adị ya ike nke ewu ka ọ na-abụ, ụfọdụ na-abụ awalị ebe na-egbu egbu n'obi. Ọkụkọ na-adị ya den a na-eweta ọkụkụ chi, ọkụkụ eji edokwe chi nwaanyị, ọkụkụ chi, ọkụkụ eji edokwe chi nwaanyị. Oge so na ibe a ga-alụlụ unu n'ọnụ, mana mbọsị unu ka bezi bụ mbọsị unu na-agba nkwụ ga-eji ya wee bịa. Maka ibe ndị na list bụ mmena abụ ka a na-emewe nke eji agba nkwụ. Weti eje dokwe ndị ichie. Baba na Adakụ na-eji ije dị wee gba Adakụ na ọ ya amụ nwoke na ọ ya amụ nwaanyị, na ọ ya amụ ozuzu eke ozuzu oyi ozu abụ ozu nkwa na onwe ike ama mgbu ya na be di ya. Gbadị iche basori ebe aja echekwebe ya. Wee gbuo ewu unu n'obi ndị ichie. Mgbe eji wee gbucha ewu n'obi ndị ichie, ebe na-egbukebe ya bụ na ndị ichie ụmụnna na obi ndị ichie ụmụnna ka a na-adịghị egbu ya, maọbụ obi ndị ichie be nna dị girl na obi. Weta ọkụkụ chi, nwunye ọkụkọ ka a na-eweta nwunye ọkụ, agbatuo chi n'ọrụ dị girl ụwa, botu onye n'okposi. Mgbe abụ ka eji akpọtu onye n'okposi ma ọ bụrụ na be anyị. Wee gbuoli ya ọkụkọ, wee godo nna ya ga-eji aka ya dokwu ya. Nna ya dokwacha anya ọgbọ nna nke nwoke gụlụ chi ya nụ gụnye nna nke nwoke n'aka, tie na ochi nwa ya nwaanyị dị ebe a ka o buzieli ya naba kaba na-edokwazi na bebe ebuluchi ebunye ya. Emekwalụ ka ụdị ahụ ọ na-go about 99% of ndị Igbo be anyị adazi eme ọkụkụ chi adazi eme. Ụmụnna tata na-arụ ezi ya n'ọnụ emekọba niile na ego eke ego lie eke ego lie. Asị gị na o mere ibe niile na ego million na-ada ebe niile, weta everything, just weta 10 million, just weta 5 million na ozugo, just weta 3 million na ozugo. Ọkụkụ chi ni kedu ebe ọ dị n'afọ gị? Ọkụkụ chi mmadụ ka ilileli. Ewe mmebi ibe mgbe eji wee mecha anya agụwa ọjị n'obi. Ewe na-ata azụ ọjị sokwa na list, ọjị ayago n'obi. Ewe na-atazi azụ na crowd. Mgbe abụ ka a ga-agbanye gị mmanya, mgbe abụ ka a ga-emezi ya official gbazi ụwa niile na ị na-anụ di. Mmanya na a na-agbanye bụ nkwụ enu maọbụ ngwọ. Anyị adịrị agba mọt, ebe a na-akpụ ya bụ mgba nkwụ. Anyị adịrị agba mọt, anyị adịrị agba wine, anyị adịrị agba coke maọbụ fanta maọbụ beer. Ebe anyị na-agba bụ nkwụ. This is undiluted tradition. Agbanye nkwụ na kọp, ewe bunye gị. Adakụ ịza, Adakụ nwa m ịza. O nwere nwa okorobịa bịara ebe ọ sị na ọ chọrọ ịnụ gị. Adakụ tata ka ị ya anụ di. Adakụ na mmanya ka ibulu mmanya anụnwa ka ije chọọla anyị nwa okorobịa abụghị anụ gị. Ọ bụ na efu nwa okorobịa bulu mmanya ahụ bunye ya ka ọ ṅụọ ka anyị ma nọ nya bụ di gị, na onye ọbụla ṅụrụ mmanya na onye abụghị anụ gị. Adakụ wee bulu mmanya. Mgbe abụ ka Adakụ jizi eme ngala wee na-agba egwu, ụmụ ikorobịa niile wee na-agụ ya. Ka m gwa gị one secret thing dị na that thing. Ụfọdụ nọ abroad send their father si aja nụtaliva nwaanyị. Ụfọdụ nọ abroad send their friend si aja nụtaliva nwaanyị. Ụfọdụ nọ abroad send their brother, their biological brother si aja nụtaliva nwaanyị.
nwanne m nwoke wụcha ntị ka m gwa gị, nke bụ nwaanyị wụcha ntị ka m gwa gị. Onye ọbụla ṅụrụ mmanya na Adakụ bụ nya na-anụ Adakụ spiritually. Onye ọbụla Adakụ onye ka o ji wee bụrụ m na mbọsị bụrụ gboo ibe anụ nwa na-abụ nwaanyị bụrụ mmanya bụ na-aga n'afọ ndị na-asị ya bụ inu m bụ ọ bụrụ taa ka o bido, ọ bụrụ nwaanyị mara ezigbo mmasị n'ezigbo obodo ihe afọ ụmụ nwoke ụmụ okorobịa eju ebe niile confuse the lady. Abụrụ a na-azọ dị mmanya azọ onye oyi ebunye onye ọbụla o bụili mmanya onye ahụ wee ṅụrụ anị onye abụ anụwa gị ọzọ ya bụrụ onye ala onye abụ anụwa gị ya ọgbọ ga-agbasa onye abụ anụwa gị ya ọ matara onye mere ibe dị na list na-emeji ijezi onye na kanta balance ya gị. Yes, ọ bụrụ na Adakụ ebulu mmanya anụ wee bunye nna gị nọ nna gị reprezentịrị gị, nna gị anwụkwa na mmanya ahụ nna gị anwụkwa na anwụ mmanya ahụ. Ọ bụrụ na nna gị anwa wee ṅụọ mmanya ahụ wee pụọ wee mesị iwee nata iwee duru Adakụ wee baa n'ụlọ wee jee dina anya mana idinara nwunye nna gị na ị akpụ alụ na ị mere alụ idina nwunye nna gị. Ibe anụ nwe egbugo ụfọdụ ụmụ okorobịa ma ba mara ebe dị Adamfọl si. Nwaanyị anụtara gị na Naịjirịa ozugbo isi obodo Amerịka maọbụ obodo Europe maọbụ obodo ọbụla ị nọ wee nata gị na nwaanyị a wee nwee mmekọ, ịnara n'obodo na yaba arụ, ịnara n'obodo ibi na ma ayasa maka gịnị? Ị committed atrocity, you committed abomination. Alụ a ga-akpụ akpụ ka ọ bụ. Ọ bụrụ na nwanne gị nwoke ka izigara nwanne gị nwoke nwa mmanya ahụ, ị mara nwanne gị nwoke ka ị nọlụ nwaanyị nwunye nwanne gị nwoke, ewelu remedy for you to calm down and know the remedy. Ụfọdụ ka agbanyere nkwụ ahụ ba na-eme na ya eti liver poison maka Nollywood. Ndị Nollywood fim mere gị ka ị malụ na mgbe ị bụ nkwụ n'aka na a ga-agbanye poison na nkwụ.